Usekwu Igbo malitelano. Usekwu Igbo malitelano. Obido falano. Ekweji malitelano. Imanu Usekwu Igbo ebido. Odi mereji mara n'Igbo. Usekwu Igbo malitelano. Ebano obido kwanano. Usekwu Igbo malitelano. Opalitelano. Obido kwanano. Abianu Usekwu Igbo Ifana ereri Ifana tata Imanu Usekwu Igbo ekweji Obu ebano Obu ebe m na-aga Ngwa soro Usekwu Igbo ebido Yoko Usekwu Igbo elemele jemo Usekwu Igbo malitelano. Obu ekweji obido kwalano. Omalitelano. Obido kwalano. Usekwu Igbo ebido kwalano. Eri mereji mara n'Igbo. Usekwu Igbo malitelano. Usekwu Igbo malitelano. Opalitelano. Obido kwalano. Omalitelano. Wogbodo wago. Wogbodo wago. Wogbodo wago. Dele gbasere pass n'ụkwụ. Wogbodo wago. Egwu wogbodo wago. Dele gbasere pass n'ụkwụ. Wogbodo wago. Ya kpọtụba n'Usekwu Igbo. Nsụka dejem. Enugu Ezike. Anyano. Agbani. Tụsianụ. Igbo m Igbo ekenekwa m unu. Ana m asị unu nnọọ n'Usekwu Igbo. Ị nwere ike na-asị ka esi nke nna mkpọ efa ndị nka nkene, kpọ afa ndị nka nkene, kpọ afa ndị nka nkene. Ọkwa maka na ụbọchị taa na anyị dara gidigba n'Enugu steeti. Anyị bịara Enugu steeti iwetara unu otu n'ime nri ha akpọrọ Achicha. Ịma na asị na nkụ dị na mba na-eghere mba nri. N'Usekwu Igbo anyị esibugo Achicha, ma anyị siri Achicha etu ndị Anambra si esi ya. N'ụbọchị taa anyị ga-egosizi unu otu ndị Enugu si esi Achicha. Maka omenala anyị si dị n'Usekwu Igbo, anyị ga-ebu ụzọ gosi unu, kọwapụtakwala unu ngwa nri Enugu steeti ji esi Achicha ha. Ka anyị bịakwanụ. Nke mbụ bụ Achicha. Achicha ede na-ekwu ya ebe a. Achicha ede kpọrọ akpọ. Nke abụọ bụ fịọ. Nekwa ka ọ na-adị fịọ. Nke a bụ ụgụ a ga-eji wee gwụ ya. Nke a bụ akwụkwọ na eriri a ga-ejizi ki ya eke. Nke a bụ ụkpaka. Nke a bụ ose ọkpọ akwọrọ akwọ. Nke a bụ mmanụ nri, mmanụ Igbo, ịgbanda dị na mmanụ, ọ bụrụ agwọrọ agwa. Nke a bụ ogiri bekee. Nke a bụ nnu. Nke a bụrụzie yabasị. Ngwa nri Achicha dịka Enugu steeti si emie ezugokwa. Ka anyị mezie ya ka ịfụ ka ọ na-adị. Let's go. Anyị akụwasigo Achicha nne anyị fụ ka ọ dịzi. Akụwasigo ya. Ọ bụrụ igwu ya egwe ka egwerie ya ọfụma. Ifugo akụwasịrị ya akụwasị. Ife oge eluziri ugbu a bụ isinye fịọ. Maka na fịọ na-afịa arụ ogige. Ebulugo m ụzọ sie ya. Nekwa fịọ nke nsigolo n'ọkụ. Akwa ịfụ ka o si achazi. Isi sie ya, ọ chabazie otu a.
fịọfịọ. Ya bụ ihe anyị ga-eme ugbu a bụ ka anyị jezie saa ihe a mmiri. Ị nwekwara ike ịbanyetụ ya ọ dị nwa mgbe tupu ịsaba. Nwee ike ịsa ya, ịsacha ya ike ozugbo gbanyezie ya mmiri ọfụma ka o wee welie wee koo. Ka anyị saa achịcha. Nnu, anyị asasigo. Ife oge eluzi bụ ikebi ekebe. Ka bụ ite anyị ga-eji wee sie. Ga-enye ya mfe ka o wee koo. Kesịa. Ga-agbanye mmiri ọfụma. Ka anyị na-eche ka ọ na-eghe, ka anyị kpasịba akwụkwọ nri. Ụfọdụ na-ejikwa akwụkwọ aṅara wee na-eme. Ijiri ụgụ, jiri akwụkwọ aṅara.
Ka anyị jezie saa akwụkwọ nri a, bee ya. Nnu. Ka anyị bee ụgwọ wee na-echekwa. Ka anyị na-ezi achịcha ka anyị maa ma ọ ga-ego. Ọ ga-egokwa o. Ị na-anya ịfụ na ebe m lụrụ ya aka ọ dakpuo, ọ dịgo nlo, ọ ga-ego. Anyị ga-agbanyụzi ya ọkụ. Ka anyị bee yabasị. Anyị ga-ebugodo ụzọ saa ya asa.
anyị ga-emezi mmanụ anyị ga-eji were ka anyị gbanye mmanụ. Achịcha na-ana mmanụ, ị ga-etinye ezigbo mmanụ. Anyị ga-awụnye yabasị. Anyị ga-awụnye ụkpaka. Ogiri bekee eji m otu, ose, nnu, anyị ga-etinyezi fịọfịọ dịka m gwara unu, ebulugo m ụzọ sie ya. Anyị ga-etinyezi achịcha. Ọ na-ekpo. Anyị ga-awụnyezi akwụkwọ nri. Ụfọdụ na-ada esibe akwụkwọ nri kwa, mana ọ bara uru isizi ya esi maka na ọkụ dị n'ife a ga-eyi ozugbo. Oh yeah. Ka mmụọ nsọ n'elu. Ka na-enegodu nnu kizi. Manja ini. Hey!
anyị mee ọsọ nwa ya mmiri. O ya o, nni dịkwa ebe a. Nni dị ebe a o. Ị na-anya fụ na akwụkwọ nri m ka dị ndụ. Ọ ka na-acha ọbara ọbara, ndụ ndụ. Ee, ị na-eri, ị na-etinye n'arụ, ọ na-amụrụ gị ọbara ozugbo ozugbo. Ị na-anya fụ na ọ ka na-acha akwụkwọ ndụ akwụkwọ ndụ. Ọ karọ na nwụ. Ee, ndị be anyị onye gokwa ife achọ. Nke a nyelu ife achọ. Gbanyụọ m ọkụ. Ka m mezie ka m kupụta ka unu fụ. Igbo nwe m nekwanụ ya. Achịcha dịka ndị Enugu steeti si eme. Cheta na ife nji wee mie bụ achịcha, fịọ fịọ na ụkpaka na ife ndị ọzọzi. Gwakọta fancha ọnụ ya na akwụkwọ nri o wee zaa achịcha dịka ndị Enugu steeti si eme. Nekwanụ ya ebe a. Ọ bụrụ na nke m mere taa dị gị mma, ọ ga-amasị m ka ị nọnyekwara m oge a n'izu ọzọ. Ma zitekwara anyị ozi n'akara Facebook anyị nke bụ www.facebook.com/Usekwu Igbo. Anyị chọrọ ịnụ ụsa gị. Aka m bụkwa onye nke gị, Odoziakụ Ifeoma Esione. Ka ọ dịba mbọsị ọzọ ọ ga-abụkwa n'ama nna anyị.